wezuonu ndị be anyị ọnwa fefe perikom nwata toro na ngada nna ya geredụ m tụrụ nna m gwara m n'obodo na-amaghị ebe mmiri bido mụwa ha na ha ama ebe ọ na-akwụsị ha ọkwa n'ihi na akọ ka eji agba maka nji bụrụ oke ekwe m sị ka m bịa kọrọ nwata ebe mmiri bido mụwa nna ya n'obodo Naijiria ya nwa marazi asụ ya sụọ n'ikwe ma ọ ma ha asụ ya sụọ n'ala ihe mmanwụ na Naijiria were aha mmadụ aga m abịa nwa m maka ndị na-etiwa na Naijiria gụchanụ ntị unu ndebe anyị na ogirigo oge a na-akpọ colonial and pre-colonial era ka oyibo na-achụ nta ihe akpakọ ihe enwe chụrụ ntabata n'ọdịda anyanwụ mba Afrịka mgbe ha rutere ha hụrụ agbụrụ na-atọ bi na ya bụ akụkụ ụwa ha wee jụọ ajụ gbasara ya bụ agbụrụ n'ihi na mbịarambịara amaghị ebe a na-arụrụ arụ onye ajụjụ anaghị efu ụzọ akọrụ egeruo ka o ji eme na-eje mba na-ama mba ndebe anyị ọkwa ya bụ ajụjụ ka onye nta akụkọ oyibo ji kọwara ha na aha agbụrụ na-ata awa Awụsa, Igbo na Yoruba na e nwekwara agbụrụ ndị ọzọ so ha wee biri kama na osisi pụtara ihe ka eji ama oke ọhịa ọ na-agwa ha n'eziokwu na agbụrụ na-atọ ndị abịrị onwe ha iche iche na-achị onwe ha n'okpuru ndị eze ha na ha nwechakwara asụsụ nke ha omenala na ekpukperechi ha na ọnọdụ anụ ọnwụ na akpa n'ọwa ya na ọnọdụ nnụnụ ọ na-abiri na-akwụ ya n'ihi na izuka mma na nna eji ndebe anyị na ya ka nna m nọ wee gwa m n'eziokwu na igwurube ọbụla chọrọ ịdakpo oke mba na-ebu ụzọ tụọ arụ ọfụma maka na anụgodo ọhụ ọgbọ ma ọgodo hụ ya na ọgba ehuru ọ na-agwa m na mgbe ọbụla nwanna dị chọrọ ịkpara ana mmadụ na ọ na-ebu ụzọ hopụ osisi eji mara oke a na-ewe ebe a na ndọrọ ndọrọ ọkwa na otu aka ka oyibo ji tụwa arụ ka ha ga-esi wepụ ndị iche dị na agbụrụ na-atọ a ka ha nwee ike chịkọọ ya ọnụ zụọ ha okwe n'isi n'ihi na azụ okwe eri okwe onye aghọgburu ka a gbara na-enye na ọkwa ebe a na-eme ọna ka a na-eme ọna mmiri ọkwa n'otu arụ ahụ ka ha nọ na-ajụ gịnị ka ya aba agbụrụ na-atọ a ma achịkọọ ha ọnụ maka na obodo ọna na-enwe ha enweghị njirimara ndebe anyị ọkwa nna ya bụ nkata ka agbọghọ nọ n'obi di ya na-akpọ nwaada Florashao Oriakụ Lugard na wee sịsị baa anyị ndị Naijiria n'ihi na anyị bi na mpaghara osimiri Naija ọ bụrụ ka anyị si nwee aha n'eziokwu Igbo mụrụ ụzọ m ọzọ nna m gwara m na ekperi ma mụta agụrụ na nchakasị anya ịma nna ngwa ọrụ o ji ezu ohi ezuwegwu oke na ihe ọ hụziri ibido aka ntụtụ ka obodo mara onye ọnwụ na-enyenụ mgbe Igbo nwetara aha ha bara anyị ha were aka ike chịkọọ anyị ọnụ kpọọ ya Amalgamation of Nigeria 1914 chewuzie na anụ enu na anụ a na-anaghị ebikọ chewuo na egbe na ọkụkọ enwe mgbe ha ya aza otu ụmụnna n'ihi na ha ahụghị otu agbụrụ ụchanụ ntị unu ndebe anyị nna m gwaranụ m na achịrị ha anaghị si n'ubi jee n'ọba n'ihe ọ nọziwa okuke ọkwa mgbe Igbo chịkọrọ anyị ọnụ bido chiwe anyị ha webatara ya okpukperechi ha kpọrọ Christianity na ya ka ha nọ wee nye ndị nna nna anyị ha akwụkwọ nsọ ha akwụkwọ nsọ si na amaghị aka ntị na ntị nke agoteghị ntị nke ọzọ ka amachipụ gị ya na ga abakwara mba na ga anụkwa na ọgụ n'eluigwe ya nụrụ gị ọgụ buoro gị agha ma ha wu ndị wetara ozi ọma bụkwa egbe eji eji ọgụ n'aka egbe ha ji chere onwe ha n'eziokwu ndebe anyị aka nna m nọ wee gwa m na dibịa na-agbara gị afa na gị atụ ukwe n'uche nke aka gị nna ajụzi nna nna anyị ha kedu ebe uche nke aka ha jewere ha ji were ebe akwụkwọ nsọ tụhuo onye ike ha ji eje ọgụ eje ọrụ otu ahụ ka dike si wee gọzie onye ụjọ oyibo wee jide agụdo ndụ kee ya ọgbụ ihe ukwu eme eberebe gburu ọkwụ ọjọ eberebe gburu ụchanụ ntụ unu Igbo mụrụ ụzọ m ọzọ nna m gwara m na ego ha na biskit goyi nwa akwa n'azụ a na-ara nne ya maka uche ya pụọ na ọkwa mgbe oyibo nyere ndị nna anyị ha akwụkwọ nsọ ha ahụ ha bido kụziere ha ka esi emechi anya ekpe ekpere ndị aka ji ọhụụ na-emepebu anyị were aga ọhụụ bidozi emechi anya na-akpọ nna anyị nọ n'eluigwe Igbo mụrụ ụzọ m ọzọ kwere ebe ha na-ekpe nna anyị nọ n'eluigwe a ka oyibo ji ebucha ji na-ede dị n'ubi ha bụrụ ma mmanụ ọma Chukwu ji chọọ obodo anyị mma mgbe ndị nna ji kpechazie ekpere a mepee anya n'eziokwu ahụ na oyibo akpọrọchana ma ụmụ ha n'ohu gafee mmiri ụna n'eziokwu n'ọnọdụ ọnọdụ bịara ije nwụna otu aka dike si naba Chinua Achebe ebe warịrị bekata akwa wee dee akwụkwọ a na-akpọ Things Fall Apart ka ụmụ soro nụrụ ihe mere anyị n'eziokwu ndebe anyị unu ma na o nwere ka anyị esi mekarịa nwe nne okwere ndụ kwere ọnwụ ọkwa na ihe nwute oyibo mere n'ala Igbo mee na ana Naijiria ka ndị isi ekwu ọnwụ ji kata obi jebe ije nwere onwe na-ekwu na ọnwụ ha ọgụ ya wụrụ mgba na ya ka nna m nọ wee gwa m na o ji ihe nwata wunye aka elu na akara obi ya na ọ ya ewetu ya o meghị ụzọ omeghe ọnwa akara oyibo ha wetuo aka na enyi enu Naijiria nweta independent na 1960 ndebe anyị ọkwa na independent a Naijiria nwetara ka oke ọkpa nọ n'ụlọ ji wee tichaa na nkube n'ọnụ na-ekwuru eziokwu na ọ ya dịkwa mma ka agbụrụ ọnwụ na were ohere a na-ajechiwakwa onwe ha ka ebiri dịka esi ebiri buo na mbụ maka na izuka mma na nneji ọ na-ekwu na ya nwe ọkụkọ na egbe nwekwa mgbe ha ya azakọ otu ụmụnna n'ihi na obi awụghị otu na egbewe anụ enu ya nwa gwara anụ ala na ha awụghị otu agbụrụ ọ na-ekwuru eziokwu na obodo ọ na were oke na pusu dobe n'otu nkata
na ọkwa akụkọ ọgụ na mgbakọ ya na-akọ kwa ụbọchị na ya ọkụkọ anakwa etiki ihe ji ha n'ọkọ ha nụrụ onu ya ndị be anyị n'ezie nna anyị na ndị nụrụ onu ọkụkọ enweghị ha ji okwu ya wee kpọrọ ruo bido mgbe ahụ nwetara indipendent ruo ma ugbu a Naijiria ka na-agba aghara. Ụchanụ ntị unu ndị be anyị, nna m gwara m na anụ egbubeghị mbụ ihe ama ka esi abọ na ihe nyere mmadụ ọnwụ ọkwa ya ka m ji jụba nna m aha kedụzi ihe anyị eme ka Naijiria dịkwa mma na enwere ike imegide ihe ka enwekwa na agwa ha Naijiria eji biri n'udo. Nna m wee na-agwa m na Naijiria dị ka bọtụlụ na ọkụ wana na mmekwata ya hịara ahụ. Ọ na-agwa m na obodo efi dị mkpa karịa ndụ mmadụ na odogwa ya na obodo ụmụ anụmanụ ka ọnwụ. Na ya ka nna m nọ na-agwa m na aṅụcha ntị na oyim na m ga-agwa ya ahụ ezigbo ọyị karịa oyim na m gwara ya agwa na nna anya ka ya gwa m na nwatakịrị a mụrụ kamgbe 1960 na-ejebeghị ije ruo ugbu a na ọwụghị nwa ka ọnwụ n'ọnwa ngwụrọ ka a mụrụ kpọ ya nwa. N'elu ndị be anyị kwa Igbo si if east doesn't go let wars go. Ọkwa ya ka m ji jụwa nna m ma emenụ restructuring ma ya dị mma ewee ka anyị esi hazie obodo a ka obodo dị mma. Nna m wee gwa m na ngụcha ntị m na ihe ọ sọkwara sị gwa onye ara na psychiatric home na ịkpọrọtakwa ya n'ụlọ ya na-eme ntakwuri iji wee gwa ụmụnna na ọ gbagburu ara mbụ. Ọ na-agwa m n'eziokwu na ọ sọkwasị bagharịa Naijiria ha si na Naijiria kpọwa ya United African Republic n'ọnọdụ ekperima zucha ohi ọgbanwe akwa na okenye nekwe ya n'ụkwụ na ọ ya mana agahụ ka ọnwụ. Ndị be anyị ọkwara okwu nna m aha ka m ji isi ka nduzie ndị ọchịchị anyị ma mgbe agha nke abụọ dara ka ha ya ekewa obodo a ka ọ mgbe mmadụ nwụchara ka ọgụ ya ebi n'obodo a. Kedu ka esi na-anụ na a na-atụ bọmbụ n'ugwu na-agba egbe na ndịda ma ndị ọchịchị anyị anaghị emegharị ahụ? Maka ndị na-anaghị anụ oyibo gịchanụ ntị unu ka m gwa unu. Nigeria has failed as a country, Nigeria has failed as a nation, and our leaders has failed woefully. We cannot be living in bondage, we cannot be suffering and smiling. Freedom in chain. We are tired of this country. Igbo bụrụ ụzọ m ọzọ gụchanụ ntị unu. Nna m gwara m na disi ike anaghị eme ka ọrụ bie ngwa ngwa kama na ọ na-eme ka obi sie onye ọrụ ike. N'ọya ka m ji na-agwa ndị Biafra na ha disi ike, na-agwa Oduduwa Republic na unu disi ike na ihe a na-achọ n'ukenu ka ya emechaa daa n'uke ana o mehụ n'ụzọ omee n'ọnwa. Ọkwa ọja durukere m naba ama m n'obodo awa onye kwuo ekwu ma ọnwa ha nwụọ huo ehuo mana ama m ka m si kwado onye rụ ụka ọhụrụ n'anya ka nje neneke na ọ dị ka ọ ka ma ọ kana.